m anabata gị na emume GCK anyị na Pastor WF Kumuyi. Dịka ị na-anọnyere anyị, ka Chineke gọzie gị. Ụbọchị nke taa, anyị ga-anụrụ nkụzi gbasara ngọzi nke Abraham. Dịka anyị na-anụ olu Pastor WF Kumuyi, Chineke gọzie gị. Ndụ ebi ebi, ị nụrụ akụkọ nke Jizọs na onye ayọ nwụrụ, wee lie ya. Ndị mmụọ ozi wee bịa, wee buru ya, mkpụrụ obi ya wee baa n'obi Abraham bụ Paradaịs. Nke a bụ otu na ngọzi nke Abraham. N'abalị a, onye nwe anyị na-akagbu ọbụmọnụ niile n'ime ndụ gị. Ọ na-enye gị ngọzi nke ụwa, ọ na-enyekwa gị ngọzi nke mgbe ebighị ebi. Dịka a gọziri gị n'ụwa, dịka ị na-agafekwe ịba n'eluigwe, ọ na-agọzikwa gị. Ndị mmụọ ozi ya abịakwa bịa buru gị buga n'eluigwe. Ngọzi taa, ngọzi echi, ngọzi ruo njedebe nke ndụ gị, ngọzi mgbe ị ga-emechi anya gị n'ọnwụ wee mepee anya gị na ndụ nke na ngọzi nke ebi ebi na-ebi ebi na-ebi ebi n'aha Jizọs. N'ihi na ihe niile a bụ n'ihi na Kraịst, onye buru abụmọnụ anyị, onye wepụrụ abụmọnụ anyị, were zitara anyị ngọzi nke Abraham. Chineke gụrụ Abraham dịka ọyị ya. Ngọzi nke Abraham, Chineke ga-akpọ gị ọyị. Ihe niile nke ọ ga-emere onwe ya, nke ọ ga-emekwere ya ndị ọyị ya. Ana m anabata gị taa n'obi nke Kraịst na ngọzi nke Chineke, ngọzi nke Abraham na ịdị mma nke Chineke ebi ebi bido taa ka ọ bụrụ nke gị n'aha Jizọs. Ka ngọzi nke Abraham nwee ike ịbịa, ọ ga-abịa zute gị ebe ahụ. Ngọzi ga-abịa ru gị arụ ebe ahụ ị nọ. Ọgwụgwọ nsọ ga-eru gị arụ ebe ahụ ị nọ. Nzọpụta ga-eru gị arụ ebe ahụ ị nọ. Ngọzi nke Abraham ga-abịa, ọ ga-achọta gị ebe ọbụla ị nọ n'abalị a n'aha Jizọs. Chineke n'ebe anyị nọrọ ugbu a, Chineke kpọrọ Abraham enyi ya. Chineke ga-akpọkwa gị enyi ya. Udo nke mkpụrụ obi abịago, nzọpụta abịawo, ezumike nye mkpụrụ obi gị abịago. Ibu arọ niile nke mmehie, ibu arọ niile nke dị n'ime gị, onye nwanyị ga-ewepụ ya wee tụfuo ya n'ime ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ọ ga-abịa nye ndị mba niile Kraịst ka anyị nwee ike ịnata nkwa ahụ, nkwa nke nzọpụta. Ka anyị onwe anyị nwee ike ịnata nkwa nke mgbapụta. Ka anyị nwee ike ịnata nkwa nke mmụọ nsọ, dịka ị kwere n'onye nwanyị Jizọs Kraịst n'ụbọchị taa. Tụgharịa pụọ na mmehie gị, tụgharịa pụọ n'ekwensu, tụgharịa pụọ na agwa ochie ahụ, tụgharịa pụọ n'ihe ọjọọ niile na-emebu na mbụ. I wee tụgharịa chee Kraịst iru taa. Ngọzi nke nzọpụta abịaworo gị. Ebee ka ị nọ? Ọ ga-abịakwute gị n'ime ndụ gị ebe ahụ. Dịka ị na-ekpebi n'okwukwe taa na onye nwanyị na mbụ nke gị, na ana m atụ anya nzọpụta, ana m ekwupụta nzọpụta ahụ, ana m enweta nzọpụta ahụ. Na ọ bụrụ na ị ga-ekwupụta site n'ọnụ gị wee kwere n'obi gị na Kraịst nwụrụ n'ihi gị n'elu obe nke Kalvarị, nye gị nwa kpọmkwem, o wee bi n'ọnwụ ọzọ, na a ga-azọpụta gị. N'ihi na site n'obi ka mmadụ na-ekwere, site n'ọnụ ka nkwupụta ka a na-ekwuru nzọpụta. Ọ bụ nke gị taa n'aha Jizọs. Ọ dị mma, ike, ọ ga-enye gị ike ka ị ghara
ịga n'iru n'ime mmehie ahụ ị nọ n'ime ya. Nke a bụ nzọpụta. Achọrọ m ikpere gị ekpere ugbu a dịka ị na-eguzo ọtọ, wone aka gị enu, isi Onyenwe anyị, anata m na ekpere a bụ nye m nna, n'aha Jizọs. Anyị na-ekele gị nye ndị niile ajụ obi ha niile wee wone aka ha elu. Ha na-asị na ha na-ahapụ mmehie ha, na ha na-ahapụ agbahapụ mmehie ha niile, na ha nwere amamikpe n'obi ha. Onyenwe anyị, ha na-atụgharị apụ na mmehie ha. Ha na-elekwasị Kraịst anya, sọsọ Kraịst ya dịka onye nzọpụta ha. Nna, ekpe m, gbagharụ ha n'aha Jizọs. Ekpe m na mmụọ nsọ gị ga-agbara ha ama n'obi ha, na ugbu a na ha bụzi ụmụ nke Chineke. Ndụ ochie ahụ, akparamagwa ochie, ndụ mmehie ochie, ihe niile ọ gabigago, ndụ ọhụrụ wee abịakwute ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe na ike ibi ndụ dịka onye nke Kraịst, ndụ ọhụrụ, ndụ ezi omume, ndụ dị ọcha, ndụ nwere onwe pụọ na mmehie, nye ha niile n'aha Jizọs. Mezuo ihe ịrịba ama nke nzọpụta n'ime ndụ ha, ka e nwee ịgba ama nke mmụọ nsọ n'ime obi ha, ka ha gakwa n'iru na-ekwere na gị, ka a ghara iwepụ olileanya ha n'ebe ị nọ, n'okwukwe n'ebe ị nọ mgbe ọbụla. Ekele dịrị gị nna n'ihi nzọpụta ahụ, n'aha Jizọs ka anyị kpere, amen. Ị dị nkwado ugbu a? Ihe ịrịba ama erugo, ọgwụgwọ nsọ, nnapụta. Cheta, ọ sị ka ha rabụ ndị lekwasịrị agwọ ahụ akpụrụ akpụ anya, ha ncha niile bụ ndị agwọrọ. Jizọs bụ onye karịrị, ọ dị ukwuu karịa agwọ akpụrụ akpụ. Dịka o mere ha na mgbe ahụ, n'oge ahụ, ọ ga-emere gị ya taa. Kwuo o si na ekwere m, ekwere m, ọ ga-emere gị ya. Ọ bụ na ị kpuru isi, dị nkwadobe mgbe ị nụrụ eme n'ikpeazụ, anya gị kpuru isi, ọ ga-afụrịrị ụzọ. Ọ bụ na ị bụ onye ngwụrọ, ihe ọbụla bụ nsogbu ị nwere, dịka anyị na-ekpe ekpere ugbu a, i wee kwere n'aha ahụ, ọgwụgwọ nsọ na nnapụta na mgbapụta na ngọzi niile nke eluigwe nke ị chọrọ, ọ ga-abịakwute gị. Akụkọ ọgbaama n'ọnụ gị, ka onye ga-akọ akụkọ ọgbaama n'ụbọchị taa, wone aka gị elu, metụ aka ebe niile ị nwere nsogbu. Nna, n'aha Jizọs, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi nkwa ị nyere anyị. Anyị na-ekele gị n'ihi owuwe anya ị nyere anyị. Anyị na-ekele gị n'ihi ndabere nke anyị nwere n'ime Kraịst, na mgbe anyị lekwasịrị Jizọs anya, anyị wee kwere n'aha Jizọs Kraịst bụ onye ogbugbo anyị, bụ aja ikpeazụ maka ọgwụgwọ nsọ anyị, maka nnapụta anyị. Anyị mara na ị ga-agwa onye ọbụla nke ekwere n'aha gị ugbu a. N'ihi anyị na-ekpe, metụ onye ọbụla aka, ma weta ihe ịrịba ama nke ọgwụgwọ nsọ na nnapụta wee nye onye ọbụla n'aha Jizọs. Ndị niile akpụrụ isi, enye m n'iwu ka emepe anya unu ugbu a n'aha Jizọs. Ndị niile ntị ichiri, ana m enye unu ka ntị ahụ mepee ugbu a n'aha Jizọs. Ndị niile ihe ọ zara na-aza n'obi na-arụ n'ebe ọbụla ka a pụta ugbu a n'aha Jizọs. Ebe niile awara gọta na ihe ọbụla, ihe kwesịrị ịdị na-arụ gị mana ọ dị ebe ahụ, enye m iwu ya esi ebe a mpụta n'aha Jizọs. Kansa ka agwọ gị ugbu a n'aha Jizọs. Ọlsa ka agwọ gị ugbu a n'aha Jizọs. Mmehie ya ọbụla nọ n'ime arụ, emetụ aka onye nwe anyị ka o metụ ya aka ka agwọ gị ugbu a n'aha Jizọs. Ekpe m na ihe ọbụla nke ndị gị na-ayọ gị n'ebe a, n'ebe ọzọ, n'ebe ọbụla ha nọ, nke ha gbakọrọ wee na-ayọ gị otu ayọ ma nke ọzọ, ndị nọ na online, ndị nọ ebe ọbụla, mee ka ike gị pụta ìhè, mee ka ụgwọ nsọ gị pụta ìhè, kwee ka nnapụta gị pụta ìhè, ma mee ka onye ọbụla nwere onwe ya pụọ na nsogbu ya niile n'aha Jizọs.
mezuo nke a bụ ihe ịrịba ama, mezuo ihe ịrịba ama nke ọgwụgwọ nsọ, mezuo nnapụta ha. Nna, dịka anyị na-ekwu amen n'ikpeazụ a, ka e nwee mmezu nke ike gị. Ekele dịrị gị, ekele dịrị gị. Emewo ya, emewo ya, emewo ya. N'aha Jizọs ka anyị kpere. Daalụ ka isi nọnyere anyị n'emume GCK kwa ụbọchị. Ekwenyere m na Chineke gọziri gị nke ukwuu. Achọkwa m ka ị mara na Kraịst bụ enyi na-anọnyere mmadụ oge niile. Ọ chọkwara ka ị na-anọ n'ime ịdị mma ya oge niile. Obi ya dịkwa anyị mma ma ị gaa n'iru ruo anyị n'akara ịntanetị nke bụ www.gckhq.org. Dịka ị na-eme nke a, ana m asị na Chineke ga-aga n'iru n'ịgọzi gị. Daalụ rinne.